ụfọdụ ụmụafọ Enugwu-Agidi ọkasị ndị mpaghara Achala village n'obodo a agago n'iru wee ha onu ha aka wee na-arịọzi gọọmenti Anambra steeti ka o bigo gbatara ha ọsọ enyemaka n'ihe ha kọwapụtara dịka ndị jizi nnọọ aka na ụkwụ wee na-abịa na-azọkọrọ ala ndị Enugwu-Agidi nakwa okwu gbasara enweghị ezi nchekwa na-arịzi ibe ya enu n'obodo a. N'oge ọ na-agwa ndị nta akụkọ okwu ka onye ndu obodo ndị Enugwu-Agidi bụ pharmacist Victor Okeke na wee rịọ aka na-achị steeti a ka o biko guzobere obodo Enugwu-Agidi ndị ọrụ nchekwa ndị nke ga-enye aka wee buo agha megide enweghị ezi nchekwa na-arị enu n'obodo a ma bụkwa ezi agha megide ndị nke jidoro nnọọ ala ndị Enugwu-Agidi wee na-ekesasị n'ime onwe ha. Kachibụzọ Obidike kọtapụrụ gị akụkọ a. O kwuru na dịka onye na-edobe iwu obodo na ya nwere mmasị iji ike wee dozie esemokwu na ọ bụ ya kpatara o ji wee dego imerime akwụkwọ degara ndị na-echekwa obodo, ndị ministries ya nakwa gọọmenti obodo. Mana kemgbe o dechere akwụkwọ a niile enweghị nzaghachi bịara ya ma ọ bụ ihe ọbụla emegoro banyere ndakpo ndị mmadụ bịara dakpo ndị obodo ha n'ike. Pharmacist Okeke mgbe ọ na-echi ndị ahụ ọ bụ ọrụ ha iwulite obodo ya nakwa igo ana dị n'Enugwu-Agidi na-enweghị ezi ikike ma jụzikwa ha kedu ka otu onye ga-esi kwue na ọ bụ sọnsọ naanị ya bụ ihe nwe ana karịrị 100 ya nakwa 1000 n'ofu obodo n'enweghị ka o si wee napụ ndị mmadụ nke ha n'ike. N'iza ajụjụ ndị nta akụkọ jụrụ ya, onye chairman nke obodo Achala nke dị n'Enugwu-Agidi bụ Maazị Obinna Okoye-Ọcha, onye odeakwụkwọ na kansụl igwe bụ Chief Alex Ayotalụmmụọ ya nakwa onye eji okwu ya agba izu n'obodo ahụ bụ Comrade Emeka Ementa kwuru na onye ọ bụ ọlụ ya ime ihe ndị arụrụ inyi bụ Maazị Izuchukwu Okafọ na ndị otu ya ma kwuzikwe na ha gbachisiri nkịtị ike ma memina ugbo ndị mmadụ na ihe akọrọ akọ dị n'ubi ya nakwa dakpoche ụfọdụ ndị mmadụ n'ike. Oliakụ Evelyn Okeke nta bụ onye emebisiri ana ya nakwa ihe ọ kọrọ n'ubi kwupụtara ka Maazị Izuchukwu Okafọ ya nakwa ndị otu ya si wee wakpo ya n'ike n'ugbo ma tie ya ihe ma gwazikwa ya ka ha ghara ịfụ ụkwụ ya na anị ahụ ọzọ. O kwukwere na o zigagoru onye isi oche n'obodo ahụ ozi maka ihe ọjọọ emesoro ya n'ugbo ya ma kpọkwa gọọmenti ka ha fụ na ekpere ikpe a ka ọ kwụrụ ọtọ. Na nzaghachi n'ebubo ebosoro ya, Maazị Izuchukwu Okeke bụ onye kwuru na ọ bụ onye estate developer ma bụkwaziere nwa di ya na Enugwu-Agidi nke ikwu nne ya bụkwa obodo Achala ma jụzikwa kedu ka otu onye ga-esi karịa ọrụ obodo niile ma yọzikwa gọọmenti steeti a ka eguzobe kọmitii ga-enyocha ikpe anụnwa na ihe dị otu a na-eme na ya nakwazi ebubo ụmụ nwanne ya boro ya ma kwuzikwa na ekpere ya bụ maka ọganihu Enugwu-Agidi.